Ebezina, one day Joseph Kacheti Jenua, illusion is the one in a tiny follow. Okumali Boni Kacheti Jenua, Okumali Boni Kacheti Jenua, Onyeamuma Egwu, Kenkenyi Nigeria. Onye go n'iso n'ife na-emezi ife dị mma ka anyị na-egozi onye nnukwu ego n'isozi n'odogwu ije mechebe n'iso chebe nwanne mejeze n'ife ụwa gadị onye a na-ekwuzi n'onwere ife ugwu mba meji echebe ka ndị eke n'ugwu mba odegwu onye na-ekwuzi n'okporo ifo afọ nwa na mekene ka ndị ekene na afọ nwa elota nna m odogwu afọ nwa ife niile ka ime afọ nwa ndị iso n'ife na-emezi ije meli n'ije je onye na-ekwuzi n'okporo ife one is stop nonsense ya one is stop nonsense ezigbo dibịa oke nwa mgbe esi jide ebubo money stop nonsense odegbuo ije beje ebe n'ihe jebuo money stop nonsense onye na-ekwuzi n'onwere fọmebe money stop nonsense onye nnukwu ego n'iso n'ife a na-emezi ọnwa na-echi odegwunu ọnwa dị elu ma ọnwa dị elu ma ọnwa onye a na-ekwuzi n'onwere ife unu jebe ejebe n'ijeje ka mụ na-akpọ n'egwunu Brighto ka m na-akpọ n'egwunu onye ọma bụ Bright na kene Bright na onye wele gị nwere ife nụ Bright na ijebe ezieli n'ije chekwa ọnwa n'izo n'ife a na-eme ọnwa itelu Godwin bịa keneli eze mbudo Godwin sigoro ọnwa n'iso n'ife na-emebuwa onye a na-ekwu n'onwere ife ije ebe ejebere ije ejebu ọchị na nwata ahụ ndị ekene ọchị na nwata n'izuru kenelu ije beliri ije jebuwa onye a na-ekwuzi n'onwere ife Ogbuefi ka mụ na-akpọnụ Ogbuefi n'isozi odegwu ijebe ejebe n'ihe ejebe Ogbuefi na mmadụ odegwu injinia na onye nwere gị n'onwere ifelu mayo onye na-ekwu n'onwere ibe ọ na-eme ijebe jeli eje n'obi na ekele ihe obodo ije
oyi nwata kwacha kosolo ọgaranya liri ife nwata kwacha kadalụ n'iso n'ife na-eme nwata kwacha kosolo ọgaranya alachapiom nwata kwacha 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 onye kedu boshio onye na-ekwu na nwere ibe oyi ka ndị zụta oyibo oyi godi win bịa kenedi ebulu m igbe jeje dobi eze ka mkwudo mmọnwụ onye ka mụ na-ekwu oyi ihe obodo eze ngoli oyi eze ngoli n'ojo obodo onye nwere gị na nwere ife eze ngoli bụrụsi mmadụ abụlọ chukwu bụrụsi mmadụ abụlọ chukwu na onye nwere gị na nwere ife bụrụsi mmadụ abụlọ chukwu onye a na-ekwu na nwere ife kedu elu mela ha ji nwụcha n'oso na mmọnwụ bụrụsi mmadụ abụlọ chukwu n'elu ụwa ọbịa bụrụsi mmadụ abụlọ chukwu onye na-ekwu na nwere ife mmadụ abụlọ chukwu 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 onye na-ekwu na nwere ife mmadụ abụlọ chukwu onye ga-eji mmadụ abụlọ chukwu mmadụ abụlọ chukwu mmadụ abụlọ chukwu onye na-ekwu na nwere ife ijebere n'ihe eje onye na-ekwu na nwere ife onye kwu kalifa na-eti etu mmadụ abụlọ chukwu ugwu afụrụ ọfịa eje zụta oyibo ice alụsị bọọlụ chukwu alụsị bọọlụ chukwu onye na-ekwu na nwere ife Chinechugodogwu Chinechugodo alụrụ onye nwe egwu na-akpọ ihe oyi ezuzu n'ichida ezuzu n'ichida onye ahịa jigbo ebube Chinechugodo alụ oyi Chinechugodo odogwu Chinechugodo odogwu
mekene agụbọla mekene agụ n'ịbụ nnukwu mmọnwụ agụ n'ịbụ nnukwu mmọnwụ agụbọla mekene adịzi onye nwere ibu bụ mbọ agụbọla m odogwu agụbọla m kenere o nwere onye anyị na-ekwu okwu na agụbọla ka na-ekwu oge mmọnwụ n'ime agụ mmọnwụ ejije ebube na alụwo iso na ndị kele ekike agụbọla m odogwu o nwere ebele na-emeli ijebe ije awele ijebe ije awele ijebe ije awele onye a na-ekwu na o nwere ife agụ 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 ayo onye a na-ekwu na o nwere ife oke mgbanwe na nkanụ oke nwa na nkanụ na nkelefi ka isi eje agụ nkelefi ka isi eje oke nwa na nkanụ nkanụ nwere mmadụ onye a na-ekwu na nwere ife oyi nkanụ nwere mmadụ nkanụ nwere odogwu ka ejebe na nkelefi na nkanụ ebe ahụ ka esi wee jee nkelefi nwere mmadụ a na-esi igbugbo nkọ agụụ agụ na ịbalụ mmọnwụ anyị jelu na nkelefi ejizi egwu wee nata nkelefi nwere mmadụ agụgbọra odogwu iruo na nkelefi jụọ maka agụgbọla nkelefi fa nwere mmadụ eyi odegwu n'ọhịa dịrịghị mma oyi ejebe na nkelefi maka nkelefi fa nwere odogwu fa nwere ndị ejeje mma echiri echichi agụgbọla bụ odogwu anyị emezo gị n'aba nkelefi ka ndị elu ya egwu agụụ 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 ayo hey ayo ọbịa onye na-ekwu na o nwere ife ego m igbo ojodu ka anyị zụta igbo oyi ego na obi eze ka anyị jekwudo mmụọ na-abapụ na mokere
keneze n'ugbo keneze nweze n'ugbo atọ nweze n'ugbo ya karịsịrị akarịsị ana ọkụ agbalụ mbe gị onye ka anyị na-ekwu na onye amụma egwu nọ n'etiri niile onye a na-ekwu okwu nya mgbe nwere ife ọ na-eme dọwara anyị ka ga-akụ ya ọzọ let's go ọgaranya agbaka